TV reporting for the Center for Research in Igbo History and Culture. Today is Tuesday, the 16th of January 2024, and we are here at the Udechukwu Igweze family compound here at Udechukwu Chief Udechukwu. Na bia kame yedelo ana papa yi tanani ai wana sahara gani omuada Udechukwu CHIEZIE OLOYE na nwanne nwoke bịa ebe apụta n'ikwu nne ya bụ mmada Udechukwu ebe nnọkwa ube m ka nnọ iwe a maka asịrị ikwu na-abụ ka mmadụ na-enwere n'ụwa ikwu nne gị na ikwu nna gị so ebe nnọ iwe bụ ikwu nne m ndị a n'obe m ka ọ bụ nwa bụ onye mụdị ana nne m bụrụ anya debe so na bụ onye mụdị ana bụrụ anya debe na n'obe m ka nnọ iwe onye na-akwa iwe bụ nne m ụtọli ya na nne na nna. So ni malia ọfụma even o juru m egwuregwu mgbe ọ dị ndụ let njakịrị go back before ọ na-anwụ ọ sụrụ mụ abụ ntili ihe ji mmadụ abụ ntili na mmụeri ihe ma na Anambra lokaliti niile mana oge ọ chọrọ oge ọ mere okenye nọ nke ya bụzi ntili abụ a na-akpụ ya ndị ka ọ pụtara ntili abụ ndị a na-akpụ ya bụrụ ị na-enye anya nye ka anyị yiri shọt ụdị akpịkụ and ndị ọmụma na-akwụrụ ọ dịkwa ihe ọra ndị ọmụma na-akwụrụ mmiri onye a nọ n'ebe mụ na-abụ iri ndị anyị aka ọsịrọ nkiri ya bụ iru ma ya daa gị aka kịta okwu ka o kwuru ọ bụrụ gị ka a na-ata akị nna anyị bụ ka mụ na ya ji eme dị ụdị anyị na-ekwu ya ndị mmadụ eche na eziokwu ka anyị na-ekwu ya ma ọ bụrụ na okwu anyị na-ekwu bụ n'oge o ji dara ka anyị ji ekwu ọ bụrụ ma Oloye na mụ na Oloye bụ ụdị a ka anyị dị ewu ya nọ ndekwa ọgwụ m ụdị ihe enwe na ibe ọbụla ya egwughekwa mmadụ ya kpọm iyi n'ogologo ezi mkpọ mmadụ bụ onye anyị na-abụ etinyedụ onye ahụ igwe mgbe anyị diziri owu dataja polisi si ana m adịrị ọzọkwu ya bụrụ ka na ahụkụ onye eweta ego n'ihe ọkarịkwa wuli eweta nke ya mazi iwu beluo mụ na ya na-abụ ka anyị pụtawa na anyị abalị libe a ma anyị ya apụta maka ya ama ọzọ ya ana daalụ nne so kedu ebe nwere ike ịgba anyị banyere nna anyị ka anyị si n'anya gị wa mata onye ọ bụ na mụ amarị ya mara anya ọnwa bịa nke bụ iziukwu bụ na nwoke a na-akpọ tata bụ ofu onye ka ọ bụ n'ime mmụọ iri a
agụ ezigbo mmadụ ndị Ghana celebrating no the last agụ ezigbo mmadụ na mmụweri na site oge nke ihe agụnye Igweze mara onye iro obodo ya so o bụrụ ezigbo mmadụ na mmụweri ya n'oge nke gbanwa because na the better things not yet come iwe ọma ka na-abịakwa n'iru mana oge nke gbanwa n'usoro ọzọ onye na-ekwu eziokwu onye mmụweri ka ọ data ka emewe o so eme na ọ bụrụ na ọ na-apụta na o so emekwu so na mere bụ na ọ bụrụ oge ọ nwụrụ ọsọ nne m ụtọ ya dịka etu anyị kwuru sidat na my mother bịa isi anyị bịakwa n'afọ anyị kwụnwe mana ọ kwụrụ m oriri nkọwa unu ya akasi ụzọ mmadụ niile ekeleke ya aga adịla ahụ a na-ekwu na igwe niile ya aga n'ụzọ so unu ya akasi daalụ ka ndị ọzọ na-abata ka anyị daalụ